Aka na Anambra State bụ ọkammụta Chukwuma Soludo nọrọ n'abalị 14 Septemba 2022 wee merube mmemme ịmalite ọrụ n'okporo ụzọ itoolu n'okpoko kansụl obodo Ọgbarụ. Okporo ụzọ itoolu ha gbakọtara ọnụ dị kilomita 43 bụ nke mejupụtara ihe dịka pasent 35 n'okporo ụzọ niile nwere n'okpoko. Onye na-akọrọ ihe na-eme n'obi gọọmenti bụ Valentine Mbadogha ji akụkọ abịa n'uju. Dịka Gọvanọ Soludo si kọpụta ya bụ ịrụ ụzọ nke ga-ewere ọnọdụ n'okpoko bụ otu n'ime atụmatụ o ji iji wee wugharịa okpoko ka ọ dịka ebe mmadụ bi. O mere ka amata na ya bụ ụzọ bụ nke a ga-eti ịgba iji mee ka ọ nọtee aka opekata mpe afọ 20. Gọvanọ Soludo ga n'ihu kwe nkwa na ọtụtụ ụzọ ndị ọzọ dị n'okpoko nakwa Ọgbarụ nakwa okpuru ọchịchị kansụl Ọgbarụ bụ nke a ga-eneba anya n'ọdịnihu. Onye ji ọkwa kọmishọna nke okwu ọrụ ngo dị n'aka bụ Maazị Ifeanyị Okoma kọwapụtara na okporo ụzọ itenaanị ndị a bụ nke ọchịchị Soludo ga-arụ n'afọ mbụ a ma kwe nkwa ịga n'ihu inyocha ya bụ ọrụ iji hụ na arụrụ ya etu esi kwe. Onye ọrụ ngo ji ya bụ ọrụ bụ Maazị Pedro Chami nọrọ n'oge ahụ kwe nkwa ịgba mbọ hụ na ọ rụcha ya bụ okporo ụzọ itenaanị tupu ọnwa Eprel afọ na-abịa abịa na njedebe. N'okwu ya ka onye ji ọkwa chairman nke kọmitii nchere oge nke okpuru ọchịchị kansụl Ọgbarụ bụ Maazị Pascal Aniebunam nọrọ kene Akanachi steeti a maka imejupụta nkwa o kwere n'oge ndọrọndọrọ ọchịchị ma kwe nkwa ezi nkwado ndị Ọgbarụ. Ndị nọ n'ebe mmemme bụ ndị nke gụnyere ụfọdụ n'ime ndị ya na ọkammụta Soludo na-arụ ọrụ ya nakwa ndị eji okwu agba izu n'okpuru ọchịchị kansụl Ọgbarụ. Ịgbaghe ya bụ ọrụ okporo ụzọ nakwa ịhafenye akwụkwọ ikike nyegara onye ọrụ ngo ji ya bụ ọrụ bụ ihe pụtakarịrị ihe na ya bụ mmemme. Site na okpoko, abụ m Valentine Mbadogha.